Ndebanye ekele m unu. Daalụ n'olienne. Ana ekele unu n'ụbọchị nke taa. Ụtọ aka anyị na-asị unu nọ n'ife mma anyị na-akpọ Anambra Social Diary. Nkịta bụ n'Igbo ka anyị ji abanye. Ifugoni ya. Maka na ọnwa afọ Igbo ka anyị bụ. Ọfụma. Ka n'ife abịakwa n'ime bụ ife Igbo. Ife Igbo egwu ịghọtago. Daalụ n'olienne ndebanye. Anyị na-ewetara n'ife mma na ABS TV. Channel 24 na TV station. Ya na Channel 113 na Star Times. Afọ m bụ Desmond Ifeanyi. Jiki Jaga n'onwe ya. Nene onye m na-eso taata ọkwa nwaada ka ọ bụ nwaada olugo n'omume. N'anya Okonkwo. Ọ na-anụgo n'onu ya. Emume dịkwa na taata bụ bọọlụ ka ịdị emume mere taata. Echefugo m. But ihe ma bụ na anyị agba egwu so na-atụdebe m ụtọ bụ na anyị agba egwu. Taata bụ outing ceremony of the prestigious gịnị nụnụ emo oyibo nso kịta amala ọnụ gị wasụtọpụ ya ka ya nụ ife kwuru prestigious Dibugwu cultural dance nke nna bụ Dibugwu cultural dance maka anyị nwa bụ di ọnụ nwa bụ ụmụ ndị anyị daalụ ebe anyị nọkwa na tata bụ na St. Matthew's Church nke nọ n'ama ọbịa Anambra steeti anyị abịanụ ka anyị ga-aba n'ime nke ụnụ fụ n'ife na-eme ke mana tupu anyị abaa anyị ejenụ ka anyị malụ n'ife egwu a bụ ọfụma ihe m ma-akwu maka egwu a bụ na ọ dị ka egwu a ịnọ prestigious nke ihe ọta by prestigious ịmalụ ya ka anyị gwanụ ndị be anyị biko ka anyị jenụ ka anyị malụ ife egwu ụna agakwana ebe ọ bụla don't go anywhere. Yes. Ị na-afụgoro onye mụ na ya nọ taa ma ọ biko ka ị gwa ndị be anyị afa gị. Afa m bụ Ebelechukwu Egwuatụ, onye isi ndị egwu Chionya dị n'Izugbo afọ otutu m. Mami, kọwakenere anyị obere ihe maka egwu a. Egwu Dibugwu bụ egwu kwesịrị na Dibugwu n'ụdị nwoke bụ isi, nwaanyị abụ ọdụdụ. Anyị mụrụ egwu a ka anyị wee na-enwe aṅụrị. Anyị bụ Aguleri Bịọka mụrụ egwu a ka anyị wee na-enwe aṅụrị. Nya bụ egwu Dibugwu. Anyị jele na-emele ebe aṅụrị, wali ya na-eli olili, wali ya na-anwụ anwụ. Mami daalụ. Mami ka ekpere ị na-ekpere ndị egwu gị? Ekpere na-ekpere ya na ya agbacha egwu a, vaya agbata arụ ike, vaya agbata ndụ, vaya agbata arụ isi ike, vaya agbata ụba, vaya agbata nwa. Akụ iwe enwe ka Chukwu yeji. O nwere ya isi ebe a ya nata ụkwụ njọ ya akpọ. Onye ọbụla bịara ebe a taa ya eji ugwu ana. Mami daalụ. Ndị be anyị ekene unu. Ife nọkwa nkịta anụ ka anyị matakwanụ maka emume a na-eme taata. Mọmị anyị ekene gị. Ekene gị. Afa m bụ Ngozi Iwuọnọ. Afa egwu anyị bụ Dibugwu. Maka Dibugwu nwaanyị niile. Ịnụta Dibu ezigbo ife, nwoke nụtakwu nwaanyị. Onyinye Chineke ka ọ bụ. So anyị ji akwanyelu ndị di anyị ugwu. Ịmakwu na the Governor of Anambra State, His Excellency Chief Willie Obianọ Agbakọ Dike nọọ di anyị ka ọ bụkwa. So anyị na-ebupụta egwu a maka ịma na Aguleri anyị na-enwe obi aṅụrị, anyị ada agbakasị arụ. Ị na-afụkwa ya na arụ gọvanọ anyị. So anyị na-ekene ndị bịakwutela anyị na-asị unu balansị anụ ka unu fụ ka egwu anyị dị. Gbam unu anụgo na ọ sa balansị ya ka anyị fụ ife na-eme. Mami daalụ liene. Thank you. Daalụ na. Prospers shall never be in vain. To serve with life and might, one nation bounding freedom is our unity. Anambra State Anthem. 1, 2, 3, go. With all our heart, we pray and ask, God bless Anambra, God bless shining light that we can. We're the only ones to make a brighter, the only ones to make a better, the only ones to make Anambra shine. With our sweat and blood, every breath of our lives, we trust in God, we will lift our homeland high. We believe in togetherness.
island of progress. Lift the spirit of Anambra. Lift the spirit of Anambra. Lift the spirit of Anambra. Stay to love. Aguleri anthem. Manam menyo nya Aguleri kurnya kamenka. Keronyen ganya. Aguleri malema, Aguleri malema, obodo ma Chineke, Aguleri malema, o malema, Aguleri malema, o malema, Aguleri malema, obodo ma Chineke, Aguleri malema. Biko ka anyị nọdụ naanị. Nke a gosiri na Aguleri dị iche. A na-akwa enwerekwa na ntem nke Ọka ji enwe, Ọka bụ isi obodo Anambra Steeti. Biko ndị Aguleri ka ọ nọ onwe n'aka.
na amaka ọkọ jebe ka ọ na-eme ka dọrọ ka abanye da ka ajụla akpa mmadụ Angelina Odogwu ụlọ afụgo ka o si aga n'ụbọchị nke tata na Anambra Social Diary. ọ na-afụgo ka o si adị ụmụ nwaanyị anyị etibegokwa n'egwu ọ na-afụgo ka egwu fadị agba egwu ọ ya eji solo ụmụ nwaanyị bi agbaba egwu ọba ebe a solo m nọrọ ebe a ndị m anya daalụnụ ihe na-eme n'ụbọchị nke taa ife na-eme ọ dị m afụdube m ụdị ife a mbụ asị na ụmụ nwaanyị na-ebupụta egwu n'ala Igbo ịnụrụ oyibo ha si outing ceremony ịma na ị na-aghọtacha ọ bụrụ na m onye oyibo ọnwa afọ Igbo ka m bụ ihe menụ bụ anyị aba n'ime ka anyị gaa jụọ ndị mmadụ ka anyị marakwa na otu obi dị ha n'egwu nke a na-agba n'ụbọchị nke tata ọ na-anụgo ya ngwanụ ka anyị na-aganụ biko ka ị kọwara anyị onye bụ afọ m bụ Chief Sir Chris Iteke, well, retired permanent secretary and currently a senior special assistant to His Excellency on administration. Egwu a dị mma. Initially, Emma was the patron and egwu, and mgbe anyị na-ebido ife a achọrọ m a forum anyị ga-eji kpọkọọ ụmụ nwaanyị anyị nọ n'ọkọ ọnụ ka fa nwee ike na-emepụta ife nwee one mind nwee ike na-handle a project ma project dapụta like onwe fa. So I'm happy that I've achieved that today. Daalụ mami biko ka ịgwakọ anyị onye bụ Abụ m Philomena Chioba, former president Aguleri Town Union Women's Wing. Egwu a na-agba tata bụ ụmụ nwaanyị Aguleri Ada na Inyom n'Ọka ndị a na-akpọ Auda Ọka branch va butere ya bụ egwu wee na-ebupụta ya n'ụbọchị tata vachili m nne ka m bụ nyeleve n'ụbọchị tata. Mami daalụ kedu ka egwu a si akwalite omenala Igbo? A sị na dị ibugu na-ewepụ dị na onwere ibe nwaanyị nwere ike ime otu aka ya bụkwa ewepụ nwaanyị onwere ibe dị nwere ike ime ma na dị ibugu nwaanyị ya bụ na ọ magburu onwe ya na abụbedị sọsọ avọ egwu a nwere ihe ọ na-akọwala anyị ọ nwere ihe ọ chọrọ ka anyị mụta n'ime na dị ibugu anyị. Mami daalụ lie nne. Dadi anyị na-anabata gị na Anambra Social Diary biko ka ị kọwara anyị onye bụ. Aba m bụ Engineer Marcel Ibejiọbọ Anụkanụ Aguleri and by God's grace Honorable Commissioner for Works Anambra State. Ndị a bụ ndị nwunye m bụ chairman Aguleri Welfare Association Ọka branch. So ndị a bụ ndị nwunye m and egwu a otego anyị pịkwawala ya so taata obi bụ sa anwụlị Ka ekpere na-ekpere ụmụ nwaanyị a n'ụbọchị nke taa. ekpele nna ekpele bụ meti ibe ọma onye na-alụ na ezinụlọ ya nwa anwụlị onye a na-enwe anwụlị di ya na mmụ ya na-enwe anwụlị anyị gba Aguleri na-enwe anwụlị. Daalụ nna anyị. Ọ bụ ọkụ obere ife taata na obi nkịta akpọrọ akpọ o. Obi bụ m sa aṅụrị ndị be anyị. Ndị be anyị daalụ nke usi nọnyere anyị n'ụbọchị nke tata. Ọ na-afụgo ya n'ife mma na-akpọ Anambra Social Diary. Anyị na-ewetara n'ife mma na ABS TV. Channel 24 na TV station gị. Ya na Channel 113 na Star Time. Ọmụ bụ Desmond Ifeanyị onye nke a na-akpọ Jigi Jaga n'onwe ya. Mụ abụ Efunanya Okonkwo. Anyị na-ekele unu nke ọma ka unu si sonyere anyị unu ga-esonyere anyị n'izuụka na-abịa abịa. Daalụ ọ doo m anya na nke taa masịrị unu. Masịrị m ọfụma na ya mụtago n'ọtụtụ ife na ya bụ omume mana ka ọ dịba